nyere obodo aka ndị fabata ife niile na-eme ndị fabata obodo ebute ike ndị jele Igbo wee buli ike wee nata ụmụ ogbenye nwebe aṅụli fabata obodo agaba ego oyibo mmiri ego ezobe n'igwe ya ga m ebulu ego m wee jebu ufuma ya ga m ejebu ụmụ oge mụ ka mfu n'odogwu ka njefu ezu ụmụ okolobịa na anụ ufuma odogwu gbala nị na mgbago Ogbuefi Paul Nwafọ bụ ya Miki Francis Kodu na bo odogwu nwere ife o ji bụlụ odogwu a na-eji n'ọrụ etinye azụ n'obe Chairman CEO ya ga ma gbọbụ Igbo na-emezi maka na ife agbalị n'ụzọ wee bata ego eziga ekwe n'ike ewu Chairman CEO UCHE Import and Export Cargo Nigeria Limited Kweji obele nwa Chukwu ji wee gozi ufuma niile nụ Importer Young Richie Turkey Door na West Africa niile nụ the best turkey door na Africa niile the Young Richie Global Limited the Young Richie Dollar Global Investment Nigeria Limited the Young Richie Bureau de Change Nigeria Limited Miki Francis n'oge ga-echilili eze maka na onye chinyere eze ga-echilili teta Nwawelugo ka mmulia teta Nwawelugo ka mbili